I told her I was just going to give her a little taste of what I am made of. I didn't do much, I didn't do much. It was just a little thing that I did, you know. Yesterday, Mona, my sister, took a stroll down the riverside. So, kinda bata. Ma hu di okuku Igbo kushi mmiri na alota. Carrying a bucket on her head. Me, I've never done that in my entire life. Well, I didn't do much. I merely pushed down the bucket of water. The bucket broke and oh, this little thing I did. I merely pushed down the box. Adugo! Why would I lie to you? Hey! It's very weird. Adugo, because you're my piece. Come sit one. Hey! I beg I'm just can you name me? Open up, neighbor. I can't meet you for some ways. Hey! Adugo, okay. It's not born over there. And I'm a panaka. When you cheer my cough, taking a climb. Oh, I do okay. Hey! Well, you see what I did yesterday, huh? It was just the tip of the iceberg. You mean yes. I did the good enough. Oh, I do okay. Hey, in car so good. I'm not so. By the time I'm done with that girl, oh, Gama the reason age for my do. I'm a me. Hey, bro. Huh? Hey, I beg I'm Jeronia. Can you name me? Open up, neighbor. I can't meet you for some ways. Hey, Mananeo, can't you get again? Came and mobile and compound luna. I mean, I feel so hot. Oh, no, they were all air conditioner, standing fan. I can't even manage a ceiling fan. And I'm got that. It's too hot in here. My God. I don't be no AC ceiling fan. Because you did not have a go with it. My young AC no ceiling fan. Hey, oh, you're so good. You can't some cause so good, so good. Oh, I do go care. You don't have one over that. I don't mark on your chin mark or taking a kind of food. Oh, God. My dear, since you don't want to give me something to cool up, come down the and get my dad. Where I have all those things. Yeah, man. I can do that. I'm not going. What the? Why the number? No, the case again. What the man? Can I do it? The cake is a cake by Tumbury. No, no, Biffy. It will quality well. Come on. I say, I want to hear she mewa. Mother Cosatoro Madibia, Lemogin with her in Maka. You could be him. I say, come yogi. Macano Bochambia and Luna, home gone on a monarchy. A mammy hen say, I do go one nigga wine at CHISIMDIRIM. I do go one. Oh, one gives you. Eh? Can you? Ma, Obochaka CHISIMDIRIM Gary Batamir. Lord, I ain't in a minute. I JG and I. What would you am I? I'm I can hear me. I said, I do go here. What way am I? Guru, Ikoji, 10 minutes. Why am I? I don't go to me. I'm not what is it. Manage is it can't be talking. I don't go one and one. Come boga, but I am mad to hack on it. I can't. Or I call you. Why am the piano loan? Sit can you togi Kayoro Madugo? And want to CHISIMDIRIM Jim Major. See, and I'm more wingoes see a bar. Yabiko, oh, or the moon.
Anu go mi hipo. Ani ge wetu. Wetu obi. E be nke mebiri. Obu na mlado okita. Nga ho nwanne nwan. Osi na mu ayoro ya. Na mu si abiko o ya do. Eno. Imela o. Mu so gba de. Ngwa tenu ko. Ade. Manozie no fu. Onye isi gbano ka itebe na egwu no. Adae adonye zele. Adae adonye zele. Adawe gị nale. Chije ya chonye ga-akụ ya n'ọzọ. Adae adonye zele. Adae adonye zele. Adawe gị nale. Chije ya chonye ga-akụ ya n'ọzọ. Pipi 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 pipi. Adae adonye zele. Adae adonye zele. Adewe gị nale. Chije ya chonye ga-akụ ya n'ọzọ. Adao adonye zele. Adae adonye zele. Adewe gị nale. Chije ya chonye ga-akụ ya n'ọzọ. Pipi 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 Onye ga-agba egwu? Iya ga-agba egwu iya. Onye ga-agba egwu? Iya ga-agba egwu iya. Ọ bụ ihere na-eme ya. Ọ bụ ihere ụmụ okorobịa. Ị ga-agba egwu? Ị ga-agba egwu? Ị ga-agba egwu? Ure mma gbawa egwu. Adugo. Adugo. Opura apụ. Adugo pụrụ apụ. Ele ihe. Adugo bịa ọ gaa n'ime obodo na-aga enye ndị mmadụ nsogbu. Okekwe ka ndị mmadụ ṅụọ mmiri tọgbọrọ iko. Ora biko ebelu. Ele ihe Adugo mere na. Ị na-ajụ m ihe Adugo mere. Akwa Adugo nwanne gị nwaanyị. M pụọ n'ime obodo ka m gaa legharịa anya. Ma ọ bụrụ onye nka, ọ bụrụ onye nke ọzọ. N'isi ofu onye Adugo nwanne gị nwaanyị. Anyị ga-agbara Adugo agbara n'obodo a. Adugo. Ga-agbara ya agbara. Adugo. Ị ga-ebe Adugo. Adugo. O jechaa, ọ ya abata bịa fụ m. Enweghị ihe m nwere ikwu. Ọ ya maka mmiri a ga-ekwu. Adugo. Ị ga-ebe Adugo. I like me ihe nwa na-eme na this village. I like me at all. I like me cha. This girl. Nwa. Brother. Obidia. Ife nji wee kpọọ gị n'onwe ife nchọ ka m na-adị mkpa. Ya nwe nkata ọ dị ka m mkpa. Obidia ka ife kpata na mgbe ọ na m pụọ abụọ. A na-agba m maka Adugo eme nke Adugo emere nke Adugo eme nke Adugo eme nke ebe ọbụla. Ọsọsọ Adugo ka anyị mụtara. Adugo kwesịrị ịma na otu ndụ a na-ebi na site abụrụ nke a na-ebi n'ime obodo. O kwesịrị ọbata kwanyere onwe ya ugwu bie ndụ ka nwa asụrụ asụ. Mana ọgịga ọ dịrị ịkpọbata ya ụlọ ịdụọ ya ọdụ ka nne saa dụ n'ọdụ. Gwa emena nka mee ka gwa gị obodo anyị nwụkwa ka ọ dị adamụ mma. Ma ife ya gwa ya n'ife m kwuru kwuchapụta m. Okwu kwuru bụ okwu gbasara ife njenje. Ife njenje bụ njenje a na-eje n'ebe ziri ezi.
One Jenjana and Jen, baby's lazy and not water. No buy for two, cigarette. But I find out a wafer in a sinner, I just hold it up on us. I do go. Can if I want to see it goes a tiny bobo. I didn't wish to move, Maketo says, Later to the bomb. Later, Sagi, Jamaki, dear. Later, you was to open an easy. Bobunkia or Bobunkin, Indiana, a sufficient, but I am wine it easy. Bobunko, you know, Inaga, as an umbrella took it. Inaga, I see the colleague to them bonopa. Oh, we are going to talk jack. Oh, one kingdom brother to Faka, Macadonia, says he. Oh, one money more than a man chop, go see about what Jeff Rosa. Anyị nwapanye je ebe anyị nọ bụ ebe a na-akpọ Abuja wee jee bie ndụ anyị ebe a bite efe bịa wa ụnụ right wa ifukwarụ ka ife aja anọ anada I was onye ga-abịa ebe a na-afụsị ya wee sị na anya ama ndị ogwu anya na-adụ ndị ụfọdụ ogwu mana yara ama faruo na befa febiliberu dịka ife etesi eweta akwụkwọ unere a na-ebili sie onwerozi ife ya afọdụ mana onwere onye ga-ebili m ka akwụkwọ ife ọbụla maka na ihe a na-ekwu adụgo bụ onye n'ofuru ụzọ onye ife ọfụrụ ụzọ onye bụ ife onye wee na-afụ ụzọ ndị mara wee na-ekele ụfọdụ gaza n'azụ ka na-adụ ndụ okpukpuru dị mma mana etu isi kwụzie ọdịzi na nkenke na-abụghịzi etu esi wee chọọ ya maka anyị chọka na-ekwu okwu na-agbagote ebe ọ ga-agbagotesi onye ọbụla ọchị akụ onye ọbụla ọnya bụ ifesi ka mkpụ onye ife ikwu ọ bụrụ na m ekwusi ndị ọka mkwudebi etu a agwago m gị mgbe ọbụla mụ na gị na-ekwu okwu ụzị dị na-atụ ụmụ nka ilu na-ada atọ ebe na-agba okwu okirikiri ịma gị ife m nwa na-ekwu ịma gị ife m chọrọ ikwu ịma gị ife dị m n'obi ịma gị anyị na-ekwu maka ya ebe ị na-agba okwu okirikiri kwụsị ya na ọ dịrọ mma ọ kwefuru ha ya m na-ekwu mmiri a na-eru mgbe ọ ga-ezo so nwakọ ya ama amatakwa m aka m adụọkwa ya asịkwa na m agwara gị kwụchagokwa m ọsọ gị ma tụgbalụ iwu mmadụ ọ ga-ejizi ife eji wee zụọ ya rapụzi anyị obodo ọyọkọ mmadụ ụzọ ọyọkọrọ na n'ibe mmanya ya okwu m na-ekwu bụ okwu siri ike adị na-ekwu okwu nta ozugbo ka m jụọ gị ọsọsọ ya ma bụ nwa anyị mụrụ a mụrụ ụmụ nwoke ịbụọ ụmụ nwaanyị ịbụọ ka ihe gbata nwa ọsọsọ ya maka a na-arịa aduga maka gịnịzi onye abụọ onye bụ ife onye na-egosi ndị enwere ife ndị nke ọzọ fasọ yọkọrọ ma chọrọ gaba gosi onwe fa mụrụ onye nke a pụtara ofe si ka egosi onwe etu esi wee kwalite onye abụzi na ọ ga-abụzi mkpamkpa onye ọbụla mbịa onye ekwu maka Adaugo na-achọghị amebe nyakwa nwa n'obodo a anyị kwuru ide mma na isi na ahụ ka ha si eme ndị mmadụ atụnye gaba ndị fa ji wee si ebe a ọ bụrụ ka anyị jee fụrụ ụzọ anatazi ka egosi na afụrụ ụzọ ọ bụrụ na ọ ga-achọkwa okwu wee bebe mkpakọ nke a ga-abasị na ezigbo okwu ọ bụrụ ya akachisi n'anya n'ebe mmadụ nọ ife mmadụ nwe ya gosi ya enye abụọ na ekwu enyi na-egwa mụrụ m ụbụrụ m anụrụ mana etu si etinyezi ya ga-adazi ụdọrọ etu si ada mma ya ka na nwere a mmadụ Adaugo ọnụ ma ọ bụrụ na ụdị nke nwaanyị na-ekwu ụdị nke anyị na-ekwu ọbara na-aracha ka ndị ebe ebe na-eme n'ime ebe na-esi nri akwụkwọ ahụ nwere ka o si wee ọnwa nnọọ ka o si wee anụkwa m ife ikwuru oke ya ga-ese mma ya ga-ese wede ọkwụkwọ m nekwa mma ya ga-ese nọọ ka e wee kwuo ya kwụ wee daba ọ gwụsị ebe m na-ekwu ka ndị nlego ya n'ife mana ka m gwa gị nke wee eziokwu ọ kwefụrụ ya eluigwe na ala ya agbara m aka ebe ha ya agbara m aka ebe ma na-emekwa ka isi eme ịmụrụ ya si ya jiri aka obi adịla m ụtọ ebigokwa anyị ọ na m chọọ ịkpekwa m ife m ga-egotara na barbecue Adaugo m nọ ebe ahụ chibụrụ nchi jiri ha na-anụ Adaugo alọkọlọgọ ebe a Adaugo akwụwara mmadụ ise ebe a ogiri na-eme gị nye agara aga ka nwa nwoke gwara m na CHISIMDIRIM na ị ga-agaba ha kụwa ha isi kụwa ha eji na-egba mmiri Adaugo gị na-eme gị kedu
Is it because of that thing? After okay, Hannah, for the CHISIMDIRIM company one. I have eaten that potam niro na about 3 days now. That no pressure will get high. No, mama, chicken. But when he progress, eh? You never know who done at all. But you should tell her. But you go get us. One about better to you are pussy. That was here. What can you tell you? No fame again from you. Can you give me? Can I get some? This no forever. No. Onye ahụ si nnọọ na ọwa akwa nke anyị na ya ga-ebi mgbe ọwụla chere. Cheka m sọ tie m ọkụ ihe ndị ala tụchara biko ebe enweghị imere ha ha sị na ka ha merụọ gị ahụ isi na ndị ụdị ndị ole biko nsogbu adịghị ndonu nne m ndo chere nwe ndidi negodo ahụ nwa m negodo nne ahụ Chineke akwa ịgbachila nkịtị agwa na ebe ahụ gbachi bụ nkịtị na-akwa otu mkpụrụ anya ji isi ụgwọ otu mkpụrụ anya nwaanyị isi ikpe nwekwa m onye m ga-akọsara ọkwa naanị gị ka m ga-akọsara adịkwa gị ma ọ dị m mma o kama ya ọ na ọ dịghị gị mma gị lita za m oku ihe ha mega mụ na nwa m enwezi otu ọ dị gbọọla gị na-eme nwa n'ochie echi ụgwa gị ga-alụ dị gị ga-emewere ya nwa ndo nwa ndo bara nwaanyị isi igbe ga-egbucha ya niile ebe ahụ naanị gị iwu onye ha hụrụ ha ga-ebisi aka na ndị ọzọ nọchakwa naanị gị maka ha hụ ha bupụrụ m ofu nke fọrọ m na obi adịzie ha mma kwa ya ndo lady nnọọ agakwa ya gịnị agakwa ya gịnị achọrọ ka o fuoro m n'ọkụ nsogbu anọghị na-enwewe ya kaba jiri nwayọọ emechaa ka mgbapụ lee ma nwoke a na-ere ọgwụ ga na-enye m paracetamol ka ị ṅụọ paracetamol ji m ego ya wụgodo ofu mkpụrụ ya nyere m gị ṅụọ CHISIMDIRIM ihe nji wee kpọọ gị bụ ka ndị ọganigo mmefe mere otu gị na-adịgo so okwu wee nọ nsogbu ọgụ mee nke dị nke ihe m chọrọ ịgwa gị bụ na mụnwa oge adịrọ m mma maka ya bụ ife na-aga nke gbaghara biko mgbe ga-adị n'ọkụ anụkwa m ozi na-ebizita gbasara ya bụ ọgụ ọnụ sa gị mana aka m abịago na mgbagharị kpọọ biko gwa m nne gị na m aga afụgo na m sị ya ewezi n'iwe na m abagoro ya mgbe m adụgo ya ọdụ na ọma mezi ya ọzọ nsogbu adịghị jukwara m anya amakwa m dịka anyị bara abụghị ewe nwee mgbanwe niile mana nsogbu adịghị
Oh, Makamara, Udo, you got my messages. Oh, one name. Of course, boy, because my community is room maybe I'm not one as a mess now. Because can have my see how you want to have Oyoyo nwa. Muna kemwe njosu na nno na-eche maka gị. Cheta gị otu obi na njosu na-eme m na-arịrị. Hai! Ọmalịcha m. Ihe a bụkwa ihe ibu n'obi. Mụ na onwe m anọkwa m ebe m nọ. Sọsọ onye m bụ n'obi ụkwa agụ. Onye m bụ n'obi ụkwa agụ nwee ihe ọdọ m nwa ji. Ịma na ewu nwa na-etete m n'ụwa na nwa na-eche taa. Ai, Ibugo, baby. Ah, Odo, keke nem. Ya. Kayak poka nwoke na. Oh. Na manu ya na. One. Ba mu ku n'eze. Hey, nwanne ba mu ku n'eze. Ya wo, ihe bụ dị akụkọ. Amaloze Kristo. So what? Let's go involved. Yeah, no way handle you gonna take it. Consider if done. I could see your ball. Oh, I could see your ball. Now, while I'm on the jam, it's fish. You can win the buy. Omo. Nọ na-agụkazi gị kara mụwa. Biko nye oke ịwụkwa na onye ka ị na-achọ. Aha nwa obele. Nke e nwere onye m chọgara ama mma ngọwa ka ha ya wa Antoni. Antoni mma wụkwanụ ama m Antoni. Ọwụnọ Antoni ebe ka ebiati. Ụwa Antoni na ụha ife ụya n'ebe a. Gị gaa nke abụọ ya. Gị jugodi ebe ka biati. Ume awe. Juzi ajụjụ Antoni. Ka ị mara ma ọwe. Nke a na-etukwa Antoni. Ọ dịkwa mma. Ọchọkwa m ebe o si. Tupu m gwabe ya. Ọ makwa na nsogbu adịrị. Igwe asịrị ka mkpọ unu nwekwana ife ọzọ na-akpụ maka udo dị ọ gbasara Adaugo nwa unu nwanyị na Chisimdi bụ nke na-achịkọta na-ahazi egwu a ụmụ agbọghọ na nke unu na-enye aka nnukwu ka nsị ka mkpọ unu ka unu dị onye ọdụ bụ ka mbibiri na
Nne CHISIMDIRIM akpọgo nne gwacha anyị okwu si ya na ya bụ okwu deba nkwụ sikwudebe ya ebe a na o nwere ife a na-azụ ịma na nwa ya nwaanyị bụ onye na-ekpokọba ụmụ agbọghọ na-agba egwu afọ unu na-enye aka nnukwu na ya ọ dị ka unu nwa ha iwetiri ya ọnwa ya nwaanyị biko ka unu nọdụ ada ugbu ala ọ sụkwabụrụ ada m ka unu gbuo okwu kọwatara ya na onwekwana ife eji nsogbu ebe ọ na-abịa esebe osesasịa mana adịba na mma agbakọba ife a na-aga ọfụma onye nsị ka mgbu nwekwa ife ọzọ igwe afọ ikwuru maka ya ọkwanụ ada anyị nwaanyị ya na-ekwu maka ya maka na ife atụtụrụsịa mbụ nke atụtụfụta ọ dịzịka a ga-akwanye na nju ikwugo ihe ikwu ọ bụrụ na ya ga-abụ ada anyị ọrụ anyị na-adị ọrụ mana ife ọbụla achịkọtara ọnụ bụ ife achịkọtara ka onye ọbụla fụrụ ụzọ a ga-enye etu onye ọbụla ga-esi fụrụ ụzọ ọ bụrụ na anyị nwere ọchịchị aba na-achị n'ime ọchịchị ama onye ọbụla mesara ozugbo igwe ya mere anyị agaghị ife ikwu anyị bụ anyị ga-adụ nwanyị ọdụ daalụ o daalụ n'ụzọ nke a pụtakwara nụ gịnị bịa nwatakịrị ka ihe ka pụtara nwa na-akpọ nwata akwa ya nwa ka ilechara anya na-akpọ nwata adịghị ka nwa bụrụ nwa n'anya taa mechie ọnụ ọ pụtara na aka esi ekele onye tọrọ gị na mmechipụ ọnụ nwa gị na mma ka ahụ gị n'ọfịa ime anya mbụ agba metichadụ gị anya aka na-ekwu ọka na-ekwu okwu tupu kpọrọ m ndị nnọọ lekwanụ m echichi ana m na-agụrụ nwa m ebe si ga kpatara nne m ahịhịa ọgwụ nna gị siri na nne m na-ejiri arụ obere ezi a afụ m ụzọ wee nochere m ụzọ ntị isi ebe nochere m ụzọ ntị isi ebe nochere m ụzọ ọ pụtakwanụ nkịrị na-alekwa ndụ ka mmadụ nke ahụ nọ ebe a na-emekwara omume ihe na-eme ya esiri ebe o siri wee pụta ebe were sizi na ọchị isi ebe m si ya sirizi ebe ọzọ ya pụta ebe mechie ọnụ mechipụ ọnụ gị agwara gị akwụkwala m taa ọzọ akwụkwala m taa ọzọ na ị na-asị m ntị isi ebe ọzọ nna gị ọrụrụ ụzọ mechipụ ọnụ nna gị ọrụ mpa gị ọrụ n'ụzọ lekwanụ m echichi lekwanụ m ụmụaka ugbu a na-amụzikwa adịrị m onye tọrọ mkpa ihe ga-eme na ahụ n'ihe ana m aga n'ụlọ iweduru nne m nwa ma ihe esu ụzọ chaa na-efe nso ahụ ụlọ ka nna ana ọ dịkwa ofu ụzọ ka a na-aga ụlọ ka nna ana ya nwụ ụzọ enwe ụzọ ọzụchana mba ụlọ ya adịghị mfe ebe nkịtị onye ga-ekwuru m Chineke m biko kwuru m aka m dị ọcha o nwere ife mere ije n'ụwa m
even eat before going out. God bless this food in Jesus' name. Amen. CHISIMDIRIM, you to be up. Na nwatakịrị eshibela n'ụmụaka o. Obiama jọgbuo n'onwe ya o. Ejizi onions eme anụ. Ka ka mkpakwa ka eriju afọ. Ayo. Okay, nih, Pak. CHISIMDIRIM. Apa?
Wow, Sister Chezi, kedu twide? Ahụ gị kwanụ. Anọchara m ihe niile mere maka mama gị, ọnwụ mama gị. Biko, ọ Chineke mara tuji me. Anọkwara m ihe gbasara maka ihe ọzọ ahụ. Ọ dị ụmụ otu ndị ahụ mere gị. Ihe ahụ anyị na-ekpe ekpere ka Chineke bufe ihe ndị ahụ n'obodo anyị. Ọ ga-adịrị gị na mma. A ga-anọkwa m n'ekpere gị ekpere, or just in a small time Chineke ga-agọzi gị. Thank you. Ife anyị chọpụtara n'ime autopsy anyị mere gbasara anyanwụ ahụ onye nwụrụ anwụ, ọ na o ritere nsị nke ndị oyibo na-akpọ poison n'ime nri ori. Ọ ife mere o ji nwụọ. Ọ ihe m nwere n'ugwu ọnụ. Ọ dị mma, ya mere anyị jiri bịa ka anyị matakwanụ otu anyị ga-esi aga ije maka ihe nnọcha anyị. Ya mere anyị jiri bịa. Ibe ndị oyibo ịgbalịgo ihe mere n'oge na-adịghị anya anyị ga na-abịakwa gbasatara ajụjụ anyị, mana nke ị mere eme asị onye mee ekele ya, so ịgbalịgo. Imano to shekere mo mo deke ma won ni chala. Amamo eji amuna dunne ki bulo ruwa bi ala ri shedi. Wa jogbo lohun ya. Obudo ye ge bi n'ụlọ hota. Ngina Chineke bi n'eligwe ga-ebi. Aga nna abịakwa na-ele gị. Nna abịa na-ele gị. Amamo obodo ka m na nne gị lụrụ di. Ụmụ ndị ke ma ngwụchicha na ugwu nne gị anwụọla. Mana Chineke bi n'eluigwe ga-eleta gị nwa m. Ebezila. Ime ihe kwuru. Ebezila. Nsogbu were ga. Achọ ka ị were ga iji leta onwe gị. Agaje m ebe ka ema Ngozi, ebe ka Ngozi enyi nwa. M ga-abịa achịkpabe ahụ gị, m ga-akpọ gị n'ekwentị. Enụna?
Mena. Ezeke. Eme. Gabi ozilo. Gawa no no ga no. Me check up on the point. Hey. Dale, questo ora abbiamo ebezina akwa onye onye ma gbọgọ bịa ga na-abịa eleta ịkwa mbụsa diwe ebezina ebe Azubia. Lema. Ndewo ni. Biko ka onye uchisimdi. Ọmụ. Bịa, nwanyị. Anyị bụ ndị uwe ojii. Ị ga-eso anyị aga ụlọ ndị uwe ojii maka ihe gbasara ọnwụ nne gị. Ndị uwe ojii. Chere ka mmachi ụzọ. Hapụ ya. Kawa. Nwanyị. Tapos kain ka. Ganun. Kanilo. No, ya dịrị unu mma. Ewutela unu na m na-enye unu nsogbu. Maka na onye a na-ekwu nwere ife ọ na-eme. Ọ na-abụ akwụ baa n'ọrịa ya. Achọba nnụnụ mpempe ọnụ. Ọ gbajuo dọrọ achọba ndị ụmụ obodo. Ife njikpọ unu mejiri ọchọ ịkpọkọba ma ndị ichie na ha ya chụrụ. Bụ na mma na ife arụ anyị ya atụ. Na-ekwu ekwu, unu a na-eme eme. Ọ gbasara nwatakịrị a na-akọ akụkọ. Ebukwa mmadụ etinye nsị na nri, etinyere nsị na nri. So, ọ bụrụ na nsị na ọnwa enwe nna, ọ nke bụ eziokwu. Ịmarịrị oge a na ndị uwe ojii ka ji. Ebe ife wee bụrụ ihe na-eri m nri na o dinanyere m n'ute, na-eri m nri n'ahụ. Wee sị mba, nke a Chukwu mere unu nọrọ ya. Gaa mma agaghị esi kpọọ onye chụrụ mmiri ọkụ. Debe ọnụ wee kpọọ onye chụrụ mmiri ọkụ, o wee nọ ya nata ọkwara ife na-akpọ ka mmanụ ka ya. Mgbe eziokwu na ife a na-akọ bụ akụkọ chiri ntị. Mana mmụọ m na-agwarịrị m ịgba nke bụ eziokwu, nwatakịrị a enego m ya anya ka m si ele mmadụ anya fụ ihe dị n'ime onye a. Mmụọ m na-agwarịrị na nwa a ga-enwe obi ime ụdị ihe a. Azị nwante ada amacha mana aka na-ekwuru na nwa anyị emede kwara ya njikwa unu mara ka anyị eme ka a kpọpụta nwa o mee gbari n'aka ndị uwe ojii ka onye enwe mmadụ ọ nọzi ka nwa enwe nne ezigbo na ọnwa enwe nna echekwa na nkwufere onye bụ ihe njikwa ọbụla igwe mgbe nụrụ ya bụ akụ
ọ gbajikwara m anya aga m iru kpọọ ndị uwe ojii akọwachara m ka o si mee mana o kwechara m nghọta wee si na ka abatakwa n'ụlọ ka anyị nyochakwana ya bụ okwu ọfụma. Anyị mere na igwe okwu na-amaka okwu ga-amaka igwe nkwa mụnwa na-ekwego mụ na ichie ụmụdo na-ekwego na anyị eje na nke ndị uwe ojii ka anyị jefe onye isi ndị uwe ojii ka anyị na-akwa a na-agbanyeghị n'okwu ọchụ mana afọ ka eme ka anyị je anyị na-akwụ anyị agwa ha na anyị chọrọ ka anyị weneta okwu a n'ụlọ ka anyị dozie ya n'ụlọ mmụọ nweghị ego anyị emewu ọrụ nke ego anyị zuru oke ma anyị nye ha ego ori ego anyị bịa mechie okwu a. Igwe ifuru na alụchi bụ oke nwa mara mma nke ukwuu ka amasị na ọ ka mma anyị ejikere na ya bụ ụlọ ndị uwe ojii ka anyị ga-ewetegoro okwu a ka anyị wenata ya n'obodo ka anyị nyochaa okwu ọfụma ka a ghara ịma mmadụ ibe na-enweghị ome. Ihe mere na ahụ izu unu ịfụ na enwego m nkashi obi na ịfụrụ ebe ọbụla nwatakịrị na-ebe akwa na-arụ aka ọbụna nne ya nọrọ nne ya na ama m ife nji na-ebe akwa na-arụ unu na-aba aka unu mee etu a ọ dị mma ka anyị were ọkpa chọọ ife daa na mmiri nkwa anyị na-ekwe ya dịrị unu mma anyị ga-eme otu anyị si wepụ izu ụmụnna m enweghị m na-eche kemgbe obi na-agwa m na Adaugo ma ihe gbasara ihe mere Chimzi. Adaugo nwere echiche ọjọọ ebe Chimzi nọ. O nwere echiche ọjọọ Adaugo echiche ọjọọ ebe Chimzi nọ. Nwanne anyị kwuru eziokwu mana kpochiri m obi kpochi nọrọ m ime obi m gwaga m shi aka nwa ha akpọ Adaugo aka ya ma ọ ma he mere mma CHISIMDIRIM n'ihi na nwa ha akpọ Adaugo obi jọrọ ya njọ obi arịghị ya mma ma otu bọọdụ anyị iji kịta ka ị bịara ka isi agwa m na ọmarịcha nwa dịka Chimsi ya enwe obi igbu nne ya a na-akọ dị ife akọ isi nkwuo ka m si chee ifuru nwa na-akpọ Adaugo nwa dị arụ aka ya ichezi ọfụma aka ya nwere ike ide chere ị na-achọ ịkọwara m na ihe ndabụ sira CHISIMDIRIM n'aka Adaugo dị ya bọọdụ anyị ọnwa ka ị na-ajụ ife a ka ọ bụrụ na m si n'ọnụ wee pụtazi sịkwa na nsị unu maka na ikuku nwere ntị ozugbo na ụmụnne ha fụkala ha ikwuga etela ụgba etela ụkpa ejere elu ejere ala ị hụrụ nwa ha akpọ Adaugo obi chọrọ ya njọ aka ya nọ he mere mma CHISIMDIRIM na anụ gị ekwu elu ji anụ ntị ala ji anụ ntị iji ya nke a na-ebe asị ikuku nwere ntị ya nwe ntị eziokwu ọkwa maka Chimsi nke mụnwa ama nwa agaghị azọnwu nri ahụhụ narị ife n'ala ahụhụ bịawa ozere okwu ya metere ya ebere ka ọ bụrụzi nne mụrụ ya n'afọ ahụ na-ahụ mmadụ ya na-ekwu okwu ama m mmasị ike na Chimsi agaghị azọgbufu ahụhụ nọ n'ala ahụ na-arife ozere okwu ya iji metere ya ebere ka ọ fọzi nne mụrụ ya n'afọ nwa na m ahụtakwa ya na o nwere ka ihe a si o nwere ka o si dị o nwere ka ọ dị ka aka mmadụ ọ gwụrụ ya maka ọ bụrụ na ị chetara
ishi ya mama ya nwụrụ okwu tisha nka ụmụ kurumba jiri gụgba ya n'ụzọ wee kwa ya iko n'ike ichefuola nne ana m echekwa ya ahụ ọ ga-emeli ya o nwere obi ebere ama m otu ya na nne ya shiri hụ onwe ha n'anya ka ezi ka ọ ga-esigbuo nne ya ọ ga-emeli ya enweghị obi igbu onwe dị obi igbu ahụhụ nọ n'ala ka ụfọzi igbu ihe a wee bụbo ndị mmadụ boro ya asị ga-emefu ya igbu nne ya ọ ga-emeli ya m na-ahụtakwa ihe a ka ihe ebubo eburu nwa ana m ahụtakwa ya ka ihe mmadụ oke legodi n'ụdịrị ha echi nne nwa a nwụrụ ka ndị mmadụ gbara ya n'ụzọ wee kwagide ya n'iko n'ike esi m n'aka mmadụ adị ana m ahụtakwa ihe a ka ihe aka ndị mmadụ dịgasị aṅa ịghọta ọkwa ka m si ahụta ya o esi aka onye aka gwara na ihe aka ndị mmadụ gwagasịrị aka onye ka nọgọdụ n'ime ya amaghịkwa m ndị niile na-enwuru chi m si anya ụfụ na-enwuru ya anya ọkụ eme mgbe ọbụla ha hụ nwa ahụ a na-afụ ha ka ose Chineke nna makwa nne ihe niile zoro ezo ga-apụtacha n'elu maka ekwensu niile dị ndị mmadụ na ahụ nwa obi ụfọ n'afọ Chineke ga-apụlitacha ha niile jahee ike achọghị m ịma ihe masịrị m na-abụ unu na-akọgheri unu kọwa n'ihe dị unu n'ọnụ. What I know is that Nigerian Constitution states that whoever commits murder goes to jail. And one or whatever you call her, your friend or your wife. Constitution. Say nime constitution What is wrong with my dressing? You know I can't appear like this. Well, the thing is, she killed her mother and she went to jail for it. That constitution not for if you know this girl, I don't have time. If for that day, what be Nkechi, if you don't take time, you gotta join me and go home. Yes, quote me. Make my child. What am I now? Me no get ganga. Hey, Marathon, shimmy hope. Can't take a selfie. Where her? I know how to calculate. Told you about. Let me open much. It's a woman. Mama, gwa ha ihe ọjọọ ndị na-eme
akamuna mo ikune ibe chokwari bumo ewo chimo zabamo akamudi ota weri femere ewo arire ribomo chimaro bimo bianu gazemo chimo biko gazemo ewo ijeno amo ewo ada nwa ife mere m chọrọ ịgwa n'iru omudo bụ na ife mere eme emego ọzọ bụ ka ikporo ife niile tarụ n'anyasị ka amụ kpofee ha azụ ata na onye ọbụla ụta ịtaba atagbu na ejighọ nsị akpọ ọnụ uru okwu bara a na-eji nsị gbu tikwa na nri emere etu nwa wee gbu ọkwanụ ka ndị uwe ojii si bata na ya wee bịa kpụrụ na-etikwa na-enekwene m nwa anya n'ime mmụọ na-ene mmadụ wee maa na nwa ya ọdụọkwanụ ọ ya eme ya mana onye ka a gwara nke ka mmụọ nke ọ ya anụ ka mma eji onsi akpọ n'uru iwe ba n'aka ndị uwe ojii wee nọbịa wee nọ ife niile nọ chukwu wee chekwebere ndụ o nwere ndị bara 20 ba ha ji ozi ndụ nata eburu fanien mana ịtacha afọ niile anata mgbe ị nọ ebe a ka ntị wee mkpu wee kpọba omudo na ya nwoke si ya na mmiri amakwa mmanwụ ọkwa nwa ọkpụ ka anyị gbaa mkpu nwa ọkpụ na-ekwe na ife mere ntikuo ha gbarụbịa si m igwe mee ebe na ihe ọbụla ọ pụta na fa ya ebu nwe ọkwanịfa gbaa mbọ weta ego soro na-eje wee nata ọnwa anyị ka ịbụ hapụ ife a kọrọ anyị ka anyị nụrụ anyị amara nke mere sọ chukwu ma nke mere etinyere nsị na nri etinyere nsị na nri o wezi etu aga na ife na-agwa gị kpofuo nnọọ emechaa iwe nwayọ kwakọrọ ibu nata be m ka mụ na obiri bido tata ewerego m gị ka ofu nwa m igwe ọ ga-adịrị gị mma ọ bụ eziokwu na ị tara ezigbo afọ n'ụlọ mkpọrọ ya bụ ihe wute ihe nwute ọ bụrụ na ị na-anya nwekwara onye ga-atọ ụta ihe nchọ ka i were ihe anyị na-eme kpofie n'azụ ka i wee nwee ike ibi ndụ dị ka nwata nwaanyị ọzọ ka ibi ya nwụrụ otu a nne na nna ga-anọ ọzọ ihe nchọ ka ịmata nwa inwere nne na nna n'okwu onye enyemaka otu a m nọ igwe obodo a na oke nwa chi oke nwa anyị ga-etinye aka fụ na ị ga n'ihu n'obodo a ife ọbụla gbasara agụmakwụkwọ gị bido n'isi wee ruo na njedebe otu ọbụla isi wee chọọ ịhụ m ga-agba mbọ na ego akwụkwọ otu ọbụla isi wee chọọ ịhụ ọ bụrụ ọzọ si ya nwa ihe ọzọ bụ ihe ọbụla ị chọrọ dịka nwaanyị ihe ọbụla bụ ihe ọbụla ị chọrọ ị ga-emere iwere ekwentị mgbe ọ m na-ekwentị anyị ga-enyere gị aka wee hụ na ewu mmadụ dị n'aka gị ọhịa anyị sị ka anyị gwa nsogbu ada onye aka ya dị ọcha o nwere ife na-ebuli ọnụ o nwere ife na-eme ya aka dị ọcha nwa Ochimsi aga m aga akwụkwọ kwa Igbo omenala atụmatụ ma nke a na-atụ a sị na atụ ọnya atụfee ihe ahụ eji maka ya wee tụọ ọnya mana ọ bụ na atụọ
ọtụdo n'ebe ọnya dị ọgbaka maka ọnya ọ na-esi esi ọ na-eme ụka afọ ụzọ maka onye kwuru na-aga mmadụ ya bụ ife megoro emego ife amerụnụ bụ ife gbasara ife oko nke a na-ese esetasịa ọdaba anyalụ ọ dabara ọkpa esetọ ya fụ mana esekwa oke a segide oke ahụ abụrụzi nke apịawaziri dịka udu onye pịawa onye bụ nwa so onye asị ewu ihe anwụ ha mere ọ dọrọkwa ọgụ n'anya ya mere ndị esi ka m bịakwute na ọnụ iru na iru onye nke asịrị sị n'ọnya ka m wee sị biko ọ bụrụ enwe ka e ga-esi wee see sekịrị ife a bụ ife okwu na nta n'ime mkpụrụ obi ya ka enyi nwe ezigbo ọgọ na ebe nwa ọbụla nọ nkịta ka m na-eme na-afụ na o nwere ife na-asụ ka ife a na-achọ ka ọ sụpụ mana ife asụpụ mana ife niile emebie dịka nsị na gị fue n'okpuru obi ga-esepụ ife ife melụ na-emego ya mee nje kwụrụ ebe a wee na-asị ka e nwee ife dị ọgụ ọra niile na igwe eme nka ya mee ntị ka m bịa ka m kọwatakwa etu o si wee dị m maka ọ bụ na ọ bụrụ ya ka ya ahụ ekwu ebe a na-ekwu ụkwụ m na-ekwu etu a ka ọra mmụọ ọ dị mma nwunye Omeka okwu dị mma nwunye Okenwa okwu dị mma mana a na-ekwe nkwa na iji bịa okwu ya ma adapụ n'aja anọ m ife niile ya bụ na ife nna akọwa n'anya ife na ije dị n'ụkwụ ana m eje nzukọ ndị Igbo okwu a nsogbu adịrị anyị ga-agbapụ ya isi maka ọ na-aba anyị nsị ma a kapịrị oyi oto anyị ka ga-ekwu okwu agbapụ ya isi mana ana m ekwe nkwa okwu ya dara n'aja chacha na ịbịa anaba emechazi maka onye bụ mana ife ọzọ m chọkwara ka nkolite na ada ama ama maka na ọ nwere ndị ga-anụ fasịrị ngwa na ọdịgo jerezie ịkụnyetezie na ọka ebe ụkwụ na ofu mbụ ntọ ka ịtụọ na-ewu ebe elu ife ọzọ ya ahụzọ na-azọ ewu ọ ga-eto ọ bụrụzi ife kwuru n'ụlọ bịasị eto weta onye aka ntụ weta onye a na-azụ wee duzisi azụ ya mee ka anyị wee sị ka m butekwu ya ọ bụrụkwa na o siro n'obi ka esi n'oge igbo onye mfe ga-ebute mkpara adịrọ m n'ụdị ndụ a okwu m na-akwụ ọtọ etu a m gwara ya ka ọkụ ewere mere onye n'isi dị mma ngwana ka m bịa kene dị ọ dị mma nwere nsogbu akwụkwụna m okwu okwu meju okwu zọ gbafọ ọsịsị ịnụ ị na-anya efu na ije n'ụlọ ịnụgo apụba emechaa ife niile ya adị mma ịnụ ife nkwụ kedu ebe mma nọ ana m apụ apụ dịka m kwuru Onyeka emeka mma Onyeka ọ gị ka ị nọ n'ihu ụlọ elu agwara m na ụmụ ebe anyị na-eje jebụtụwa aka mkpa iburiri isi akpagharị m na-eji mma wee sụsịsị isi ya mma facha ụmụ ọhụrụ na-ekpuru isi ya ịma anyazi eto ịmụ na mgbomgbo nne ozugbo ihe nọ gị ebezina nọgide n'ofu onye bụrụ nne na nne ọ na-ebute ọ bụrụ nne ọ ga-ebute biko ebezina ihe ngwa gị ma sị gị gbaghara
Masih kan gampang. Namun ifu aku ni jauh jadi ni. Macam tu apa? Macam kalau ni naya. Itu sih. Ni ibu. No. Go. Search online. When just not search online. Get one. Okay. Still like over stuff. Pokoknya. Kata pulau siso. Udah deh pak. Ini di longkawan. Ini tiada masuk ni. Udah orang kita. Kayak macam. Aku ayah banyak CHISIMDIRIM. Awi fe ko mama. E ma no e menje ku mbo se nyo, liko mo ife ozo ko na yawe. Because anya njifu da ke o anya ona ife baka. Opura anya na mmadu ji ano. Opura anya ezigbo mmadu. Ano mego nu ko si. Onwe no nya o fault ya. Amara dem na nwa gbara ajọ mmadu. Hey, devil reincarnate. Izuku. Ha. Ini ya yo na emisisi nwayo. Tia. Hey, get through. Opo ga ru de o. Oh, 3 years dem na yen na school. Aba for kwe. Ifu ya nya. Eh now. No school si aro. Nebiko. No joking no. Acham ki oya. Ki wayo ko. Biko. CHISIMDIRIM. Ma kwa ni ke. Oh, that girl na badu. That girl kwe for Adugo. Eso for Adugo ma nwetia. O tema ka yi. O kwe ifo go siku success no. Adugo. Yaga. Omo ye nja gwe akita oye kwata. Omo ye nja gwe akita ga ba ya. Go. Can I take me rice? No, don't. Hey. Don't me kita. Hey. Adugo. Oga tere. Nwa mmadụ emegbukwala nwa mmụọ. Nwa mmụọ emegbukwala nwa mmadụ. Ọ ya bụ udo. N'eziokwu. Ama m na nne m anwụgo. Agakwana m asị ebe aka gị kwuru n'ọnwụ nne m ka ị nwụọ maọbụ ka m gbuo gị
ihe ọbụla mmadụ metere nwere ụgwọ ọrụ. Mana ndụmọdụ m nyere gị n'ụbọchị taa bụ na onye megbu n'ibe ya, nwa mmụọ emegbuna nwa mmadụ, nwa mmadụ emegbuna nwa mmụọ. Onye na-enweghị ya enyetụ ibe ya, n'ihi na onwe onye ma ihe chi ga-abụ. O nwere ike echi ọ dịrị onye ahụ na mma, ọ bụrụ n'aka ya ka eji echekwa onwe gị. Enweghị onye ma ihe echi ịbụ. Ihe nwere ike imere gị, ihe nwere ike ime n'elu ụwa bụ ịgba arụ gị. Ka m were ihe niile bere n'abalị na ọ bụ anwụnta. Agbagharụgo m gị. Ife dị mma dịkwanụ mma. Ife dị mma dịkwanụ mma. Olololololo, nke dị njọ dịkwanụ njọ. Ife dị mma dịkwanụ mma. Oyi dị mma, oyi amaka, mana ịnwetakwa nke dị njọ, ọ ga-ebukwa ebu. Ife dị mma dị mma, nke dị njọ dị njọ, mana ife anyị na-ayọ Chukwu bụ ka onye anyị ihe dị mma. Ife dị mma dịkwanụ mma. Ife dị mma dịkwanụ mma. Olololololo, nke dị njọ dịkwanụ njọ. Ife dị mma dịkwanụ mma. Ife dị mma dịkwanụ mma. Ife dị mma dịkwanụ mma. Olololololo, nke dị njọ dịkwanụ njọ.